British Museum used to do for our deities when they carry them. Maybe they go kill stallion. Igbuolu ikenga, a stallion. Ikenga bụ osisi, ikenga egbunye n'osisi, maybe 1,000 year old anụnụ ebe. Anụnụ ebe. Ịkpọ mmụọ, ịkpọ ndị ọcha, ha bịa bulie mmụọ elu osi ndị ọcha. "Oga, if you wan make we give you victory over these people wey let us comot, gbuolu m a stallion, nnukwu amụ, a horse nwee nnukwu amụ, a prize stallion." Ha egbuolu ya a prize stallion. Ọ bịa ebukọrọ unu ebukọrọ. Ịma na mmụọ nwa nkwụ kwubu okwu. Go stream Nwụtọ. Nyan one one up on my body, kibu ekide. I bless your temple with my